Communities around Ohanku Road, which cuts across Ohanku Road, Ndiegoro, Akole, Ihioji and Oweraba communities, among others, are in pains over the washing away of their only access road to the city center. For Aba residents, Ohanku Road means several things to many. For example, Ohanku Road is home to over 10% of Aba population. The road is an alternative route to Port Harcourt, River State, which can be effectively utilized to decongest the expressway. The road also leads to the ancestral village of former Minister of Labour and Productivity, Chief Emeka Nwogu. Ohanku also plays host to one of the numerous domestic markets in Aba, the Ihioji market, where food as well as Aba-made products are sold, thereby generating revenue for the state. Despite all the economic importance of the area, it has received little or no attention so far from successive governments in the state. Residents tell a tale of sorrow and deaths owing to the impassable nature of the road. Ihe dịka afọ abụọ gara aga duto mmiri toro nu ebe a buru ibu wiri kpucha Ohanku side a ndị mmadụ esi n'akụkụ ụzọ n'akụkụ gota na-agafe. Mgbe a ji na-agafe, onwe otu onye na-agbabu keke, ihe anyị ji mara mgbe a na-akpọ ya mosquito, ama mezigbo aha eme na aha anyị na ya etu ya bụ mosquito, n'ihi na ya nwasokwa na-agafe, ụkwụ akpọọ ya, aka ya akụgide na ihe a kebụl eji ejigide pole, kebụl ahụ anakwa na chọk mana dat dị mmiri zoro ọ nọ ebe ahụ adọgbuo ya ọnwụọ. So ọ bụrụ na mmiri a etoghị n'ụzọ Ohanku n'ihi na ụzọ ọjọọ, onye ahụ agara enwe ọ gara isokwa ya nọrọ ma elega na-agba keke ma nwetakwu ọrụ ka mma. A resident of the area, Mr. Monday Otiama, who lost his home and some of his properties due to flooding, begs the government to help him get back on his feet. We have been living here for years, but all of a sudden, due to the nature of the roads and the environment and the bad contractors, so we experience heavy flooding about 3 or 4 years now, if I'm not mistaken. Yes, but thank God, the thing nearly consumed lives, but thank God for life. It's only property. Imagine landlord become a tenant. It's very, very bad. So now, we are homeless, and we don't even have anywhere to go again because of the nature of the country and everything. So we are hanging around, seeking help from the government. Even the past government, they couldn't do anything. Despite they came here and see everything that happens, all the same. Now, this present government, we are pleading to our able governor, the action governor at that, Dr. Alex Chioma Oti, to come to our rescue. Since the past government did not do anything, I hope this one, they will do something. A keke rider lamented the struggles faced by tricycle operators plying the area. Ana kpọm promise amonye keke ana m agbara Ohanku Road ebe kewe eziokwu na ụzọ ajọọla njọ ọtụtụ afọ ndị gara aga. Onye kwara na anyị nsogbu nke ukwu nke na keke anyị na-emebi. Awụ na ile anya keke na-agba ebe a na keke na-agba n'ime town. Ile otu keke na-agba ebe a dị, ọ na-adị iche na keke na-agba n'ime town. Ọzọkwa wụrụ na keke anyị na-emebi n'ime mmiri. Mgbe enwe ha na-akpa ịkpa rins, within short time akpachara rins, duto a na-afa ya ọkụkọ nwee ike pụta ya omebikwa ọzọ. Ndị na-agba n'ime Ohanku ebe a na-atụ oke ahụ na efe ha na-eyi moto ha na-adị deti n'ihi ụzọ ọjọọ. Dịka ihe atụ, ụzọ a enwela ndị si n'ime ụzọ a nwụọ. Enwela ndị si n'ime ụzọ a nwụọ n'ihi nweta ga-esi ebupụ ha na hospital ma ọ bụ na ahụ nye nwe ha nsogbu. So ihe ndị a nyega nna anyị ezigbote nsogbu. Anyị na-arịọ biko gọvanọ anyị Alex Chioma Oti
anyị hụrụ aka ọrụ ya ọ na-arụ na Abia steeti nwa obere oge ndị a ọ malitere bụrụ ọchịchị oche ọchịchị Abia steeti anyị hụrụ aka ọrụ ebe anyị na-arụ ya biko ka ihe ọma rutekwanụ saịdị a n'ihi na anyị atala oke ahụhụ biko ọwa arịrịọ n'ihi na anyị ma na ọ wee na-anụ arịrịọ ndị na-onwe ụtọ ọ dịrị ha ka ha bịanyetụrụ anyị aka na ọha nkwa dee n'udu mmiri na-achọ ịmalite dịka o kwekwara anyị nkwa sị na ọ ga-eme n'oge na-adịghị adị mana anyị nọ na-elekwa anya ya. On their part, residents resorted to patronizing dealers in rubber shoes, which every resident wear to meander through the usually flooded and stinking pathways to carry out their daily activities. Also, motorcycle operators who find it difficult pulling through the flooded waters resorted to scooping up and disposing the water elsewhere to enable them do their businesses with relative ease. Onye ọkada. So ị na-anya ị ga-afụ na ndị ọkada anyị buru ibu ebe a ha na-eme ka mmiri ndị anọ n'ụzọ ka ha nwee ike ị na-agbafe na-eburu pasenja ọ naghị adịrị anyị izi ịgbafe otu a ka ọ dịkwa ma ndị keke so onye nwa mere anyị niile ji gbakọta so ka anyị kuo mmiri a ka anyị nwee ike ị na-agbafe na-eburu pasenja load a taa n'anya afụ that is anyị asọfa na ihe gbasara ụzọ a almost ka anyị kpọgoro ya o ruo n'ihe dị ka ebe 16 years anyị na-ata afụ na road a ọ na-eme anyị buru ndị mmadụ anya na-agbazi inside village na-agba were na-aga Owerri Aba so bete anyị nwere olileanya na Gọvanọ Alex Oti ga-agbatara anyị ọsọ enyemaka n'ụzọ a. Mrs. Chijoke Ota, a trader at the Ihioji market along Ohanku Road, said that though they have heard of and appreciate the reconstruction of roads going on by the order of the governor, it is their hope that it gets to them as quickly as possible. Obi dị m ụtọ na m hụrụ n'unu na-eso ụzọ anyị. Obi dịkwa m ụtọ na gọvanọ anyị batara ugbu a. Anyị ma anụkwa n'akụkọ ihe ọ na-eme na streeti ndị ọzọ na mba ndị ọzọ. Olileanya anyị nwa bụ ka ha bata bịa rụọ ọrụ anyị ụzọ anyị atagbolo onwe anyị n'ahụhụ. Mmiri zo anyị na-afụ kaki anya mmiri zo mgbe m ga-eji ụkwụ ruo Owerri Aba Ohanku Owerri Aba anyị na-ata ahụhụ ụzọ emeela anyị nazi agba from ihe ọcha ebe a ruo Owerri Aba 300 naira anyị chọrọ ịgbasi Owerri Aba ruo Ngwa Road ihe anyị na-agba bụ 700 naira ahụhụ ezuola anyị ahụ biko o tekwalanụ anyị ji nọdụ ebe a erute ebe a anyị anọ n'ebe a mgbe ụzọ dịtọ mma beta anyị lee anya n'ụbọchị taa ụzọ emebisiala ma ndị na-ebutere anyị ọrụ ma okporo ụzọ moto na-agba ma ndị keke ma ndị meshin enwezikwa onye a na-ahụkwa n'ụzọ a so ọ na-enye nsogbu even onye ji ụkwụ ọ rara ezigbo ahụ so arịrịọ anyị n'ebe gọọmenti nọ ka ha bịa lebatara anyị anya n'ụzọ a dị otu a n'ihi na ụzọ egbuola aka ọrụ anyị gbuokwana ihe ndị anyị na-eji eleta onwe anyị eletakwa ụmụ anyị so otu ọbụla gọọmenti ga-eji nyere anyị aka ka gọvanọ biko lebara anyị anya n'ụzọ a ka arụ n'anyị ya onye ọbụla n'ebe obi ga-adị ya mma. With the declaration of a state of emergency on roads in Aba metropolis by Governor Alex Oti, Ohanku Road should have been given priority attention as many lives are at stake here and businesses are suffering while the people are groaning and languishing in utter frustration. The people urgently appeals to the government to save them from another season of misery as the rainy season approaches. Esther Chima reporting.